Igbo bụ Igbo, ekene m unu. Ebe ọ bụla ị nọ, ọ ya agaziri gị. Ebe ọ bụla onye Igbo nọ, ọ ya adịrị gị na mma. Anyị na-asị ya gaziere ndị Igbo, gaziere, gaziere onye nta. Ọ ga-adịrị nwoke mma, dịrị nwaanyị mma. Ndụ mmiri, ndụ azụ ya, mmiri ata na azụ anwụna. Ọ baala anyị na nkwọ, baala anyị na eke, baala anyị na baala anyị n'orie ya. Igbo, anyị ga-arị ka echi, n'ihi na echi adị agwụ agwụ. Afa m bụ Maazị Eziokwu bụ Ndụ, onye onye eji naanị eziokwu wee mara. Abịa n'ala Igbo, ife Igbo na-amasịkwanụ m. Ana m ekenesi ndị Igbo, ndị na-eme ka afa Igbo gaa worldwide, dịka Ijele of Africa ka a na-akpọ abalị ya Flavour. Na-ekene mmadụ dịka Obi Cubana, ndị jigodo afa Igbo jee far. Ana m ekene CP Chief Priest, nke a akwụrụ m onye nke a n'anya personal, ịhụnanya nwe dị ukwuu. Na-ekene mmadụ dịka Phyno, nke jigodo egwu ọ gụrụ dịka Flavour wee mee amata Igbo ọfụma. Anyị na-ekene Eze Akpasụwa, na-ekene Pericoma, na-ekene Pete Edochie, onye ihe onyonyo eji mara.